ana m ekene nwoke na-ekene nwaanyị. Tata bụ nkwọ, wee na-asị ka tata bụ nkwọ mara anyị mma, wee na-asị ka nkwọ tata kwọtara anyị ndụ, kwọtara anyị udo, ka nkwọ kwọtara anyị ihe ọma, ka nkwọ kwọtara anyị agamniru, ka nkwọ kwọtara anyị ihe akụ akụ na ihe enwe enwe. Ana m asị ka chi anyị gọzie anyị, na-asị ka ezumezu mmụọ niile anyị so bi ụwa gbara anyị ọgụ mmụọ, gbara anyị ọgụ mmadụ, ka chi anyị chụọrọ anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. Ana m asị ka mmụọ niile anyị so bi ụwa gosi anyị ndị iro anyị, gbapuo ndị iro anyị afọ, bụrụ ajọ izuzu niile ndị iro kpara ebe anyị nọ bughachiri ha azụ. A sị m na onye ọbụla na-agwọrọ anyị ọgwụ ga-ada, ọ bịara egbu anyị ga-egbu onwe. Onye ọbụla sị na anyị ama ndị ndụ ya ewa na-aze mmiri, onye ọbụla kwụ n'ụzọ ngọzi anyị ya ada. Okwu ọfọ ka anyị na-ekwu, wee sị na anyị apụta ife na anyị ede ude, anyị ejekwara obodo n'ala obodo, anyị azụ kafịa mana anyị ama nna kafịa. Otu a si kwuo ya ka ọ esi wee dị. Tata bụ nkwọ, dị n'Eke, dị n'Orie, dị n'Afọ, dị n'Afịna na ọdịnala Igbo ise. Ndewo na Igbo ndị ọma njem ọnụ. Aka m kwa onye nke gị nwada gbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasi afọ ike, na-arụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ya mere, eji m ohere a wee weta okwu nchọ ka anyị tụgharịa uche gbasara ya. Ya bụ okwu nji maka ya wee bịa bụ ihe gbasara ndị mmiri, the mariners, the water spirit. Mgbede ọma, Okonkwo. Ana m asị ka tata bụ nkwọ mara gị mma. Biko echefukwa na ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo, ihe awụ live ka m nọ, ihe abụrụ vidio m na-eme eki na-eme upload. I am live. So ọ bụrụ na o nwere ihe ọbụla na-agbagwoju gị anya ọdịnala Igbo ị chọrọ immediate answer, jụọ m ya na this live section, mma aza gị ya. So ihe nji maka ya bịa bụ ya gbasara ndị mmiri, the water spirit, the mariners. Ọtụtụ mgbe ka ndị mmadụ na-asị arụgo m ọrụ mmiri mana ọ gaghọ, arụgo m ugboro na-abụ gaghọ, arụgo m ugboro ịtọ gaghọ, arụgo m ugboro ịnọ gaghọ, arụgo m ugboro ise ọ gaghọ. Arụgidego m ọrụ mmiri, ike agwụgo m. So many people are complaining. Ọtụtụ ndị mmadụ na-aghọtazi ihe dị na ọrụ ndị mmiri ma ihe dị na ọdịnala Sam due to ihe megoro ha, ma ọ bụ ebe ha fugoro onwe ha, ma ọ dị result ha nwetara after their first time, their second time of trying. Yes. Mana ọnya bụ ihe ka nji maka ya wee bịa tata, so that we will clear the air. Now, o nwere ihe ị ga-aghọta ihe gbasara ndị mmiri, maọbụ ihe gbasara ịchụkwa mmụọ ọdịnala. Ndị mmiri wụ mmụọ ọdịnala ka ha bụ. Now, ọ bụrụ na ị chọrọ ịrụ ọrụ mmiri, ekwubugo m ya sị, there are so many things that you need to consider before ijebe ịrụ ọrụ mmiri. You don't just wake up isi na ijebe gị ijere ọrụ mmiri. Ọtụtụ ndị mmadụ, the reason why they are even returning to ọdịnala so that ka ha nwee ike rụọ ọrụ mmiri. Obere onye ije osisi ka ịrụ ọrụ mmiri. Na ọ bụrụ na ị chọọ ịrụ ọrụ mmiri ma ọ na ị chọrọ ịrụ ọrụ ọdịnala, ka m kwugodo maka ọrụ mmiri anyị ji maka ya wee pụta. Ekwubugo m ya sị gị, first thing ị kwesịrị ime ewu chọọ ọjị, kpọkuo chi gị, even though you don't know your chi, just si chi njibi ụwa, ezumezu mmụọ niile m na ha so, aja na be nna m, aja na ikwu nne m, ndị ichie be nna m, ndị ichie ikwu nne m, biko unu, achọrọ ịmalite chọba ụzọ ndụ m n'ọdịnala Igbo n'anyanwụ ka ị ga-anọ wee mee ya. Ma ọ wụkwa ịbakwa na room gị, you locate the east from your room, ị nọrọ ebe ahụ mee ya. Na tata na ị na-ayọghasị ha na ọjị a iji na iji ya ayọghasị ha na ị chọrọ ịmalite njem gị n'ọdịnala, na ha biko ha kpazielu gị ụzọ, ha nyere gị aka, ha ekwana ka ịbanye n'aka ndị ajọ mmadụ, ma ọ ekwana ka ịbanye n'aka ndị iro. Na ihe a bụ
ihe na-ayọ ha n'isi gị, ịgọcha anyị waalụ ha ọjị. Ọ bụrụ na ime ihe a, there is no way you will fall into a wrong hand. 1. 2. Ihe ọzọ ị ga-eme bụ site n'ọjị ahụ ị gọrọ, ka m bịagodu na ka nkịlịacha nke izu a, site n'ọjị ahụ ị gọrọ ka a ga-esi wepụtara gị dibịa nwere ezigbo mmụọ. Site n'ọjị ahụ ị gọrọ ka a ga-esi wepụtara gị dibịa kwụbara aka ya ọtọ. Site n'ọjị ahụ ị gọrọ ka a ga-esi wepụtara gị dibịa ga-awọ kpọkwuo mmụọ nye ha anata ya ihe o nyere ha. That is the importance of doing that prayer, so that you don't fall into a wrong hand. Then number 2, ihe a consider bụ, ọ bụrụ na ị ga-ejezije gbaa afa, ịgba afa mara ihe dị n'ụzọ gị, mara mmụọ ndị ya setụlụ. Mana before ị setụlụwa mmụọ ndị ahụ, ọ bụrụ na idinago nwunye mmadụ, ọ bụrụ na itego nwaanyị ime, ọ bụrụ na idinago with your blood relative, ọ bụrụ na igbugo mmadụ, nakwa ọtụtụ ihe ndị ọzọ mmụọ ọdịnala na-asọ, ọ bụrụ na ime gị ya, ije kpụọ alụ ya, you go and cleanse yourself. Ihe a nwere ike ime akpọwachi gị ọgbawa ọsọ, kpọwa ndị iche ọgbawa ọsọ. So o nwenubeghị onye ọbụla a hapụrụ ya na onye na-esi isi ọ dị comfortable. O nwenubeghị onye ọbụla si ya jee na toilet jee hie, ohi nwe ebe ahụ ọ dị happy ma ọ dị comfortable na-ehi ebe ahụ. So therefore you must not allow yourself to be dirty while you call upon your forces to make a positive sacrifice or rituals to them. That is nke abụọ. Gịnị wụ nke ịtọ? Nke ịtọ bụ after ka ị mere gịnị, ka ị chụkwachara mmụọ ndị ahụ a na-ekwu okwu ya, i wee jebezie. After ka ị mere ihe that cleansing ahụ, you now go for chi gị, ndị ichie, aja ana, arụsị, nke a. At least ị ga-echukwagodo a certain entities before ikwu okwu ọrụ mmiri. Now ọ bụrụ na ịchọ ịrụ ọrụ mmiri, e nwere ihe dị iche n'ọrụ mmiri, ịkwa ibu mmiri ma ịkwụ ngọ. Ada na ịkpọrọ ya ịkwụ ngọ ma ịkwa ibu mmiri. E nwere ihe dị iche na mmadụ na-akwụ ngọ ndị mmiri na mmadụ na-ekpe ile ọma, maọbụ na ndị mmadụ jere ime nkewa. These 3 things, they are not the same. E nwere ihe dị iche na mmadụ jere ịkwụ ngọ ndị mmiri, na mmadụ jere ijeje kpee ile ọma, bụ na mmadụ jere ijeje jee mee separation. Mmebidogodu from ile ọma. Gịnị bụ ile ọma na ihe gbasara aja ndị mmiri? Ile ọma awụ dịka mgbe iji mmadụ ụgwọ, i wee bịakwute onye ahụ wee yọọ ọnya, wee sị ya biko na ego a nji gị na m enwetabere ya, na ana m ayọ gị ka ị nwetụkwara m ndidi, ma ọkwa n'ebe ahụ m si eri imechiri emechi, ka imepe ya ka m nwee ike wee mee gịnị, wee fuo ego, na aga m akwụ gị ụgwọ gị. Ihe a wụ ihe ire ọma na ọnọdụ ya. Ire ọma bụ mgbe i buru obere aja na bowel ma ọ n'ihe ọbụla dị gị mma, ifili na ọ dị wise, jee na mmiri wee were ọkọ wee dosi ya n'elu, ma ọ bụkwanụ wee buru ya na akwa, ma ọkwanụ wee buru ihe ọnụ na-eri na ngwongwo ndị ọgbanje ndị ụfọdụ ndị kirikiri na ihe ọnụ na-eri, ma ọkwanụ iburu ngwongwo wee jee na mmiri. Ihe ị na-eme wụ ile ọma ka ị na-eme. Ihe nji ekwu ihe a bụ maka ọtụtụ ndị mmadụ a na-ekpele ile ọma in form of ọlụ mmiri. Ile ọma abụghị ọlụ mmiri. Ile ọma na last for 2 or 3 months. O nwere ndị nke ha na-ada last for more than 1 month. E nwere ndị nke ha na-ada ekwedo ile ọma chacha. Ikpe ile ọma ndị mmiri kpesi anya,
akwamiko ga-akwụsị, ili nri na nlọ ga-akwụsị, ịba na mmiri ga-akwụsị, ịfụ agụ ga-akwụsị. But once that time, that mercy may relapse, those things will start coming because ị kwụrụ ụgwọ. You did not pay. You did not pay. Ị kwụrụ ụgwọ. You only went and plead. Maka ndị a na-asị bịa ka ekpere ha Ireoma n'ụdị ọrụ mmiri. Abịa ebe ọ na-ada, arụrụ m ọrụ mmiri ebe a. Ọ bịa ebe ọ na-ada, arụrụ m ọrụ mmiri ebe a. Ịrụghọkwa ọrụ mmiri. Ihe nji agwa gị ka ị mara mgbe mmadụ na-ekpere gị Ireoma na mgbe mmadụ na-arụrụ gị ọrụ mmiri. Then, separation is the worst of it all. Mmadụ isi ka o jee mee onwe ya separate onwe ya from powers ya na ya sobi ụwa. Separate onwe ya from mmiri ya na ya sobi ụwa is the worst of it all. Separation mgbe mmadụ sịrị achọrọ m ndị mmiri, I didn't need them, biko achọrọ m ka ha jebere onwe ha ka njebere onwe m. That is when you are doing separation. Separation, a ga-eji separation candle. Ụfọdụ na-eji eje arụ ọrụ mmiri. Ịfụrụ na separation candle na-ebe onye ahụ anya. A na-eji ya aja arụ ọrụ mmiri ka separate you from your spiritual partner, from your marine spouse. Mana ihe ndị mmadụ chefuru bụ dat na di mmiri mmadụ ma nwaanyị mmiri mmadụ bụ ihe na-ewepụtara onye ahụ oke ya n'oke osimiri. There is no way you can go far without di mmiri gị ma nwaanyị mmiri gị. There is no way. So, gị nwa ije mee separation is a big error on your own side. Mgbede ọma, Chimaobi, Eze Nativity, ana m ekele katata mara gị mma. So, separation, a na-eji ma black beans eme ya. A na-eji different kind of ihe nyamanyama eme ya, ndị na-eme ya. Mgbe ụfọdụ iyi afụ ndị dibịa ụfọdụ anọ na mmiri a na-akpọ di mmiri gị na-asị abanye na bottle, ma ọ na-akpọ nwaanyị mmiri gị na-asị abanye na bottle. If at all they will even go to the water. Ọtụtụ ndị mmadụ na-abụ ha chọrọ ijeje eme mmadụ ihe gbasara chekigodo onye nọ na door. Ọtụtụ ndị mmadụ ha chọrọ ijeje eme mmadụ ihe gbasara separation. They don't even take that person to the water. Anaghị akpọ onye ahụ eje na mmiri. Anaghị akpọ onye ahụ eje. Sorry, biko. So, na-asị gị na separation na mgbe ụfọdụ ha anaghị edu mmadụ eje na mmiri. Ndị a na-eme separation ọtụtụ mgbe because some of them na-atụ spirit so gị ụjọ. Ụfọdụ na-atụ ụjọ na ha kpọrọ gị gaa na mmiri na ndị gị na ha so nwere ike ịpụta pịa ha ihe. So imirikiti n'ime ha anaghị ekwe edu mmadụ eje na mmiri. Enwere ike eje asị gị kuta mmiri, gị jee na mmiri gị kuta mmiri, ma ha wee jee kuta mmiri ha laikiri nọrọ ebe ahụ mee ihe ọbụla dị ha mma. One sign mmadụ na-enwe ma onwe separation bụ you have attack. Anya bụ na ya ji erucha ọrụ mmiri yaba arụ. Some people na-abụ ha when they want to do separation for you, they will remove the positive spirit gị na ha so bi ụwa, were the negative marine spirit tinye gị na-arụ. O possess ya gị. So separation abụrụ ihe mmadụ kwesịrị ije na ya chacha. Separation, ọ dị ka mmadụ separate onwe from his or her shadow. When you have separated yourself from your shadow, there is no way you will be alive. The only person na-abụ that is ọ na-aga shadow ya esoro ya onye dị ndụ. Onye nwụrụ anwụ cannot be walking. Shadow ya ma nso ya na-aga. So it's just like when they try to separate you from your water people, then you are living your real self. And remember, whenever they try to separate you from your water people, the next thing they do is that they start hijacking your gifts. They start hijacking your blessings because you don't want them. You decided to do away with it. The dibia Rorogia will start controlling your spiritual, your water gift and power and blessings.
mana ọtụtụ amahụ. Ịkwa ibu mmiri enwere a lot of people ndị ọgbanje mmiri ha dị very very tough. Enwere a lot of people di mmiri ha dị very very tough, nwaanyị mmiri ha dị very very tough. If they demand for abụba ugo original one, ka m were ya for example, ha demand ya for original abụba ugo, iweta nonsense a na-ere 500 1000 nye ha, it will become a problem. Ihe ahụ, that one alone is enough imebi ọrụ onye ahụ. Ibu mmiri is understanding exactly what ndị mmiri onye ahụ wants from that person. When you understand the exact thing ndị mmiri onye ahụ chọrọ from that person, you seal it up with gịnị? Ewu. Ọ bụrụ nwoke ewu, ọ bụrụ nwaanyị ewu. Ọ bụrụ na ị jere ka dibịa ma ọ bụ eze nwoke ma ọ bụ eze nwaanyị rụọrọ gị ọrụ, o jiri ewu wee jere gị na mmiri mana o gburu ewu bịa, I pity you. Ya na-eme gị the more you look, the less you understand. O jighị ewu wee jere gị nwa na mmiri mana o gburu ewu na bịa. Ihe a na-eme gị bụ the more you look, the less you understand. Because na aja niile a na-achụ na nke kacha mkpa bụ nke ahụ eji wee jenye ndị mmiri gị. Maka na nke ọ bụla onye ahụ na-egbuzi na biya eji eme sadaka, ma ndị mmiri gị ga-abịa rie, ma ndị so ya ga-abịa rie. Ọ bụrụ ọsọsọ ndị gị na ha so ga-abịa rie ya. Nke ahụ ọ ga-egbu n'ụlọ. Ọ bụrụ ọsọsọ ndị gị na ha so ga-abịa rie that one. Ma ndị nke ya ga-abịa o, ma ndị nke gị ga-abịa akpa sadaka onye ọbụla erie. Mana nke ahụ o ji eje na mmiri bụ strictly for your own forces. So as long as na ị kwụrụ onye ahụ ụgwọ ọfụma, ekwena ka onye ahụ scope oge si gị na don't worry na o mechaa ka o gboro ha ewu n'ụlọ. Ekwena. Ihe ọbụla emere n'ala Igbo wee gbuoro ya ewu adịgo sealed for life. That is our tradition and our culture. Ihe ọbụla emere n'ala Igbo gbuo ewu na ya adịgo sealed for life. Ọ bụrụ na ịzụ ana wee gbuo ewu ana ahụ, ọ dị irrevocable. That is the reason why ịbịa n'ala Igbo na nwaanyị na-agba nkwụ once. Nwaanyị na-agba nkwụ once, unless ma onye chọrọ ibit omenala. Nwaanyị na-agba nkwụ, ọsọgodo onye ahụ nụọ di nke apụta, nụọ nke ọzọ, as long as na ya na di izizi ya agbago nkwụ, ọma mgbazi nkwụ. Onye ahụ ama mgbazi nkwụ again. Because gịnị? Na mbọsị agbara nkwụ onye ahụ nke egburu ewu wee nye ndị ana wee nye ndị ichie. That day ka settle n'isi ya. Weda ma ya na onye ahụ ebizi ka ya na onye ahụ ebirozi. Ihe ọbụla emere n'ala Igbo wee seal ya with ewu adịgo sealed for life. So that is what you should know. Na ọ bụrụ na ịchọ ịrụ ọrụ mmiri, ewu must be involved. Onye ọbụla sị gị na ịchọ isetụlụ ndị mmiri na ewu ada n'ọkụkọ nke anọ ihe ọbụla onye ji arụ n'ọka anointing onye ahụ is a lie. They want to eat your money. Is a lie. Asị gị n'ọka anointing na anointing ya nwa ka dị higher than nke onye ahụ na ya wegodu sọsọ nzukpọ ndị mmiri gị ya setụlụ is a lie. If you are owing me 5,000 and you give me 4,000, my 1,000 is there. Those things are very, very essential. Now the marine settlement, there is no way you can skip them. There is no way you can skip them. Onwero ka yesi we skip ha. Ọ bụrụ na ị kwesịrị iji abụba ugo wee rụọ ọrụ onye ahụ ọrụ mmiri original abụba ugo, ije gote nke 500, mana onye ahụ kwuru gị ụgwọ ezigbo abụba ugo. Ibi isi na grace ibu ya eme ya ka ha turn that fake one to original one. It doesn't work that way. A na-anụ unu 70,000, 50,000, 60,000 ekpere unu Ireoma. Mana aja a na-achụ na ya na onye rụrụ ụlọ ọrụ mmiri complete ọrụ mmiri na-aga ego ọrụ mmiri rụọ ọrụ gị buoru gị ibu mmiri n'ihe onye ahụ kpere gị Ireoma nara gị 60,000, 70,000, 80,000. Ihe ahụ onye ahụ azụnge na onye ahụ ji ọkụkọ wee kpere gị Ireoma nwetara ka nke onye ahụ ji ewu wee rụrụ gị ọrụ. Ihe a na-agwa gị wezio. Ireoma is fine. I'm not saying that Ireoma adịrọ mma.
Ireoma wụ for somebody na-enwetaba ego ji asetụlụ ndị mmiri mana ha na-asị gị bịa. Ị nwere ike ije kpee Ireoma wee nweta ego. Nwee ike ije kpee Ireoma ka harapụ gị ka iwetatụ onwe gị ifu ego ije kwụọ ngọ. Ị na-aghọta? Mana Ireoma can never stand for olu mmiri or ịkwụ ngọ. The worst of it all is separation. You don't want to have anything to do with them. Remember, you are giving out your stars to another person. And in ọbụrụ mmadụ niile ka ndị ya na ya so na anabata separation. It is not everybody ka ndị ya na ya so na anabata separation. Onye ga-enwe eme separation nwe problem, yaba arụ, yaba ọrịa, ebugharị bịa. Onye ga-eme separation nwe problem. Separation is not for everybody. There are people that can do separation and they will start using their gifts. It is their own business. But there are people that will do separation. You fall sick. And they will still be there. The funny thing that you think that you are separated and they will still be spoiling things for you. Onye nwekwara ntị ya nụrụ, onye makwa asụ ya sụọ n'odo, onye na-amaghị asụ asụba ya n'ọkpa ya. Dere message na my WhatsApp number ma ọ bụ na ịchọ ka agbara gị afa ma ọrụ gị ọrụ mmụọ na 07037311663. Ndewo.